Ndị kwụrụ ụgwọ ihe omume a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries. Ọ bụrụ na mkpụrụ na mgbọrọgwụ aghaghị mgbe ahụ anyị ga-adị oke arụ wee dapụsịa mgbe oke ifufe nke mbụ ga-ebu. Ọ bụrụ na ị chee maka oke osisi nke mịrị mkpụrụ ebe a kụrụ ya, nke bujuru mkpụrụ n'elu ya, nweekwa alaka gbara agba, o nwere ike ị gaghị ahụ ha, enwejuru akwara nke a si na-aga n'ime ala. Otu ahụ alaka si setịpụ, otu ahụ ka mgbọrọgwụ gara n'ime ala ruo n'ime ala. Ya mere ọ ga-abụ ime na mbara, ọ bụghị ịsa mbara na emighe ime. N'ihi na ọ bụrụ na ọ dị otu ahụ, mgbe ahụ anyị juru na ihe anụ arụ, anyị juru na ihe anyị bụ ihe nkịtị, anyị agaghị achịkọtanwukwa ihe ndị siri ike na ndụ, anyị agaghị anagidenwu ebili mmiri nke ndụ, anyị agaghị anagidenwu ndị na-emegide anyị. N'ihi na ọ maara anyị ahụ inweta ihe ọbụla anyị chọrọ otu anyị chọrọ ya, mgbe anyị chọrọ ya. Ọ bụzie na ọ dịghị otu a, anyị emewe dịka ihe ahụ opi mere obere ihe onyonyo nke akụkọ mgbe anyị na-eme ọgbakọ, n'ihi na o meteghị ihe otu ọ chọrọ iji eme ya, ya wee daba n'ime mmiri na-eti mkpu. Onye ọbụla n'ime unu dịka onye oyiri Kraịst nwere iwe. Otu nwa agbọghọ nke m na-echeghị, echere m na e nwere ihe ndị fọrọ. Amen. Echere m otu a. Ịma di m onye nwayọọ na onye dị mma, o nwere iwe ntakịrị ụbọchị ole na ole gara aga. Ọ gwara m sị na m were ihe eji akpụ isi kpụọ ya azụ isi ya, mana ana m eme nke a mgbe niile. M mee ya, mgbe ahụ m ahụ ntutu ndị tofere ibe ha. M chụrụ ntutu ndị ahụ. Ugbu a aga m agwa gị ihe ọ na-apụta ma ị na-achụ ihe na-ezighị ezi. Ya mere mgbe m na-eme ya na mbụ, akpachapụrụ m anya, m lapụ nke ọzọ ma enwetaghị m nke ọzọ, m sị na aga m ewegekwu aka m nso. Ịhụ na ị mara na ihe meziri, ya emezie, m lapụ gazie ya ntutu buturu ibu. Ha ruru otu a, ọ dị mma, ya ebido wewe iwe. M sị ya ndo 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 ndo, mana ọ pụta ihe tọrọ ọchị. M sị ya ndo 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 ndo. Mgbe ahụ ya sị, ọ bụrụ na m mere gị ihe a, ị ga-ewe iwe. Ngwa lee n'anya, nke a buru ibu nye Dev, n'ihi na ọ na-ebi ndụ dị nwayọọ. Ayọrọ m ya ayịya ugboro 5 tupu ya asị, o zuola, o zuola. Ya mere ịma Dev, ị nwere ike ịkpasu iwe ma ọ bụrụ na imesie ya ihe ike. Mana n'ezie, gịnị ka ị ga-achọ? Gịnị ka m onwe m ga-achọ? Mgbe oge eruru m ji ala, ugbu a soro m chee echiche banyere nke a nke ọma. Mgbe oge eruru m ji ala ugbu a, ele ihe m ga-achọ. Aga m achọ ịma na mụ na Chineke dị na mma. Ngwa nụnụ, karịchaa ihe niile, aga m achọ ịnọ n'udo mụ na Chineke. Aga m achọ ka m zie eze n'ihu Chineke. Achọghị m ịtụ ụjọ ihu Chineke. Mgbe o ruru n'oge ahụ, aga m achọ ịdị na njikere ịla na-enweghị ụjọ ọbụla. Ma aga m achọ ndị hụrụ m n'anya ga-anọ m gburugburu. Nke a bụ ihe ndị ga-adị ezigbo mkpa. Ya mere ọ bụrụ na anyị gbuo ọtụtụ oge na ndụ a, n'ihi na anyị kwesịrị ka anyị nwee oge ime nke ọma na oge anyị ga-eji nweta ego. Ime anyị kwesịrị igbu oge na ihe ndị a. Ọ bụghị ihe ọjọọ inwe ụlọ mara mma, ọ bụghị ihe ọjọọ inwe moto mara mma, ọ bụghị ihe ọjọọ inye ụmụ gị ihe ha chọrọ. Mana e nwere ihe dị iche inwe agụụ banyere ihe ndị ahụ na ịchụ ha. Okwu a bụ ịchọ, ịchị-ọ. Ọ bụ okwu nke bara ime, siri ike, nke tọgbuchara onwe ya. Bụ elepụrụ m anya n'okwu a bụ ịchọ. Ebe niile edere ya n'agba ochie eji ya tụnyere ịchọ Chineke. Ebe niile edere ya n'agba ochie eji ya tụnyere ịchọ Chineke, ma ọ bụ mgbe ụfọdụ Chineke na-achọ ndị mmadụ maka ihe. Okwu a pụtara inwe agụụ, isochi ihe ike, ịchụ àjà inweta, isochi ike site n'ike gị niile na obi gị niile. Ya mere anyị nwere ike ịkọ ọtụtụ ihe banyere onwe anyị.
ya mere laa n'ụlọ gaa mee ihe nnwale a m ga-enye gị, gị na onwe gị kwukọrịta okwu. Naanị obere oge gị na onwe gị ga-enwe nkwukọrịta okwu, obere ihe nchịkọta, obere ihe ịtụgharị uche. Nke a dị mma nye anyị niile, mana jụọ onwe gị sị, gịnị ka m na-achụ? Gịnị ka m na-achọ? Gịnị bụ ihe kacha mkpa wee nye m? Gịnị ka ị na-atụfukarị oge gị na ya? Gịnị ka ị na-ekwukarị okwu banyere ya? Gịnị ka ị na-etinyekarị ike gị n'ime ya? Echere m ọ bụrụ na anyị ga-ele nke a, anyị ga-achọpụta na ọtụtụ n'ime ya ezighị ezi. Ọ bụghị ihe ndị Chineke si anyị chọba. O nwere ọtụtụ ihe ndị ị ga-ele anya n'ime akwụkwọ nsọ nke Chineke si anyị chọba. Anyị ga-achọ ezi omume, anyị ga-achọ Chineke, anyị ga-achọ alaeze. Echere m na o nwere ihe anọ maọbụ ise ọzọ. Chọsie ịga njem n'ịhụnanya ike. Onwe ogologo ihe ederede, onweghị ebe ọbụla ọ bụ a gwara anyị si anyị chọọ ihe. Ị nwere ike isi na ihe kacha gị mkpa bụ ka a zọpụta nwa gị. Ọ dị mma ịma na ekele dịrị Chineke, anyị chọrọ nke a, n'agbanyeghị ọ bụghị ihe asa anyị chọwa. Ya gụọ gị agụụ, mana nke a abụghị ihe anyị na-achọ. Unu ajụọla nnọọ oyi. Ya mere achọrọ m ka m gwa gị otu n'ime ihe dị m mkpa ka ọgbakọ atọ. Ịma, mgbe ọbụla ị na-achọsi ihe ike otu ahụ, o nwere ihe ndị na-adị mma iji na-achọ ya. Mana echere m na onye ọbụla nke bido ha na echere m na ọtụtụ mmadụ ndị biderele ya n'ije ozi, ha bụ ndị etiwara obi, ha bụkwa ndị ụjọ, ma ọ bụghị mmadụ niile. Ịhụ na otu Chineke na-eji ihe na-enweghị isi akwara ngwa ọrụ. Ọ na-ejiri ndị emetọrọla emetọ akwara ngwa ọrụ. Mmetọ gị nwere ike bụrụ ozi ọma gị, ọ bụrụ na ị kwere ya. Mana anyị na-apụta, mana ịma, enwere m ụjọ nke mmadụ. Anọ m na-enweta ọtụtụ n'ime ndị mere m ihe m bụ site na ihe m na-eme. Ị chọghị ime ihe ọbụla na nwatakịrị, ị chọrọ ka ihe ọbụla ị na-eme ka ọ bụrụ n'ebe o buru ibu. Maka na ọ bụrụ na ihe bụ ibu, mgbe ahụ ka ọ na-eju gị afọ. Ka m gwa gị, n'ime ụwa anyị nọ taa, ị nweghala ihe buru ibu, ọtụtụ mmadụ ga na-achọ gị karịa. Ọ gaara adị mma ma ọ bụrụ na ọ bụghị otu ahụ, mana ọ bụ otu ọ dị. Ihe mbụ nke onye ọbụla chọrọ ịma bụ mmadụ ole nọ n'ebe ahụ. Olee otu ụlọ nzukọ gị si bụ ibu? Mmadụ ole ka ụlọ ya ga-ebu? Ma ịma mmadụ niile, ịma o nwere ihe ndị ederede na-apụta na ịma nke a so n'otu ụlọ nzukọ ise ndị na-eto ọsịsọ n'ụwa. Nke a bụ otu n'ime ụlọ nzukọ 10 ọsịsọ n'ụwa. M na-akụrụ gị aka, Chineke nwere ọtụtụ ihe ndị buru ibu nye anyị, nke bụ na ịnụ ya ọ ga-eju gị anya. Ọ dị ka anyị amaghị dị maka ha. Amen. N'ezie, anyị chọrọ ito. Ọ bụghị na achọghị m ka ịghọtahie m n'abalị a. Anaghị m ekwu na ọ bụghị ihe ziri ezi inwe mmasị maka ihe ndị ahụ. Mana akwụkwọ nsọ kụziri anyị, ọ bụrụ na anyị ga-etibachasị onwe anyị n'ime Chineke. Abụ m isi 3 na Amaokwu nke 4. Tibachasị onwe gị n'ime Chineke, ọ ga-enye gị mmasị na ihe nzuzo nke obi gị. Taparashi ike n'ime Chineke ka ọ bụrụ ihe mbụ n'ime ndụ gị. Ma ọ bụ Mata isi 6 Amaokwu nke 33. Buru ụzọ chụọ alaeze Chineke na ezi omume ya. Ihe ndị a ndị ọzọ ị na-achọ, a ga-enye gị ya ebe o zuru oke. Nke ahụ bụ ụzọ kacha mma esi eme ya. Chọọ Chineke ka Chineke nye gị ihe ahụ. Amen. Ọ sị, chọọ Chineke ka Chineke nye m ihe ahụ. Ugbu a, ekwenyere m, n'agbanyeghị na ị nọruru ala ebe a dịka ezigbo mmadụ na-ele m, ekwenyere m na ozi ọma dị gị mkpa n'abalị a. Ịma, o nwere akụkụ ndụ anyị nke ụjọ na-atụ ma ọ bụrụ na anyị akwụsị ịchụso ihe anyị chọrọ. O nwere akụkụ ndụ anyị nke na-atụtụ ụjọ na anyị agaghị enweta ya. Ahụga m unu niile, unu chọchara ya. Mana unu ga na-asị, naanị ihe akwụkwọ nsọ gwara anyị bụ na anyị yọọ ma hapụ ya gawara ozi nke Chineke. Anyị ekwesịghị ịnọ n'elu ya na-ehi ụra. Anyị ekwesịghị ịnọ n'elu ya na-egbu ọja. Anyị agaghị na-ekwugharị otu ihe ahụ ugboro ụbọchị niile. Naanị ihe anyị chọrọ wee ịyọ Chineke, gwa ya ihe anyị chọrọ, na-ayọ ya, gaa n'ihu na-ayọ ya. Akwụkwọ nsọ si, kwa aka, gaa n'ihu na-akụ aka, chọọ, gaa n'ihu na-achọ. Ọ dịghị njọ ịchọ ihe, onwe mgbe ọ dị njọ ịchọ ihe ị chọrọ. Gaa n'ihu yọọ Chineke ihe ị chọrọ.
mana nke a abụghị ihe anyị ga na-achọ wee na-achụ. Ihe m chọrọ na ihe m na-achọsi ike bụ ihe abụọ dị iche iche. Ị na-aghọta? Agbalịsiri m ike ịrụ ezigbo ọrụ n'ọgbakọ ozi a, mana ugbu a aghọtara m na ihe m bụ na ihe eji mara m adabereghị na ya. Ọ ga-esiri m ike ma ọ bụrụ na e nwere ihe mere m ya efula aha m dịka mmadụ, ọ ga-ara m ahụ, mana ama m na aga m arịghị, n'ihi na ọ bụrụgodị na abụghị m Joyce Meyer nke ama ama, agakwa m abụ Joyce Meyer. Amen. Ya mere anyị kwesịrị ịghọta ihe ndị ahụ, ma ọ bụghị ya ihe anyị mega na-abụkarịrị anyị. Ya bụrụ ihe ụjọ nye anyị na anyị nwere ike ịtụfu ya. N'eziokwu, ọ bụrụ na anyị tụfuo ọnọdụ anyị, ma anyị tụfuo ihe eji mara anyị, ma ọ bụrụ na ndị ezi enyi anyị ahapụ anyị, ọ bụrụ na anyị atụfuo ịma na ọnọdụ anyị n'ime obodo, ma ọ bụrụ na anyị anọghịzi na ndị ndu nke nzukọ, ihe ọ bụla nke anyị chere na-enye anyị aha, mgbe ahụ anyị ga-eche na onwe ezi ihe anyị ga-abụ ma ọ bụrụ na anyị atụfuo ya. Maka mgbago otu ihe nzuzo ugbu a, Chineke hụrụ gị n'anya nke ukwuu, na ọ bụrụ na ihe ndị ahụ dị gị mkpa nke ukwuu, obi ga-adị ya mma iwezụga ihe ndị ahụ na ndụ gị ma gbaa gị ọtọ. Mana ọ ga-adị gị ka oke ihe e mere gị, mgbe ahụ ị gaghị ama gịnị bụ ihe nke a nke Chineke na-eme. Mana mgbe nke a gasịrị, ị ga-enwerechasị onwe gị nke ọma. Ngwa kụọra Jehova aka. Ịma, achọrọ m ịgagharị n'ebe a si na ngwụcha izu a anyị ga-eme ọgbakọ nke ndụ dị omimi. Nke a bụ omume m chere m ga-enweta. Nke a bụ nnọọ ihe m jiri emeghị m ya. Mana ị ma na nke a na-emetụta m n'obi, n'ihi na amaghị m ma taa ọtụtụ mmadụ ọmakwa ihe nke a pụtara. Ịma, afọ ndị gara aga, Pastọ Tommy chetara anyị na-enwekarị ọgbakọ nke ndụ dị omimi. Mgbe ahụ a na-enwe ọtụtụ ndị mmadụ ndị na-esi ebe dị iche iche abịa ọgbakọ nke ndụ a dị omimi. Ha ga-anọgide n'ebe ahụ n'izu ụka niile ahụ na-ege ozi ọma ụbọchị niile na ihe ndị m chọrọ ịgwa unu maka ya n'abalị a. Ibi ndụ dị omimi na-abụghị ibi ndụ na-abaghị ime. Ka m gwa gị, anyị kwesịrị ịchọkwu ihe banyere ya. Ọ bụrụ na ya achọkwughị nke ahụ, mgbe ahụ ka anyị chọkwuru ya, anyị chọrọ ya. Ma ịma, abụọla m onye oyiri Kraịst ruo ogologo oge. Enwere m ọgbakọ dị mma dị ntakịrị, mana ọ harụbe otu a mgbe ahụ, mana ọ dịkwa mma. O nwebeghị oke mkpa ego dị mgbe ahụ. Ụmụ m dị mma, di m dị mma, rukwe na ọlụlụ di na nwunye m dị mma, mana obi adịchakwa m mma. Mgbe ahụ afọ ejutụkwaghị m ihe nke na-ezighị ezi n'ime. Ị mara na ihe bụ ihe na-esogbu gị na ihe ọ ga-ewe iji mee gị ka obi dị gị mma. Bịa, o nwere onye n'ebe a, ana m agwa gị, o nwee na mgbe ị chere ịma si ọ bụrụ na ị nweta ihe a na obi ga-adị gị mma, ma ugbu a ị nwetala ihe ahụ, ị ka dịkwa otu ị dị na mbụ. Ana m agwa gị, kwuoro onwe gị eziokwu. Ọ ichebeghị ya mbụ, si ele ihe ọ ga-ewe iji mee m ka m ruo. Bulie, nwee obi aṅụrị, gagharịa n'ụbọchị, ka afọ jukwa gị, lakpuo n'abalị, hie ụra, obi dị gị mma. Ọ bụghị otu ihere ọhụrụ m ga-etinye ka onye m ọṅụ ọhụrụ. Amen. Ụfọdụ n'ime unu na-ele anya ka nwa atụrụ nke etinyere n'ụzọ mbata a rụrụ ọhụrụ. Ebee ka nke a ga-eduru anyị? Ịma, mgbe m bidoro bebe akwa, ịma otu anyị si eme, Chineke gịnị na-eme dị m na ndụ m? Chineke gịnị na-eme dị na ndụ m? Amaghị m ihe na-eme na ndụ m. Ịma, n'ihi na ọ bụrụ na Chineke agwa anyị, ọ ga-adịrị anyị njọ karịa otu ọ dịrị anyị na mbụ. Ya mere, ịma, gịnị na-eme dị na ndụ m a? M na-agwa gị, ihe m nụrụ n'ime obi m bụ ị naghị ebi ndụ dị omimi. N'ezie, gịnị bụ nke a? Ma o techaghị aka site mgbe ahụ m hụta onwe m n'akwụkwọ Luk isi 5 ka anyị gaa ebe ahụ. Ndị oyiri Kraịst na-adịghị ebi ndụ dị omimi, ndị na-achọ mkpụrụ na-achọghị akwara. Ha chọrọ ka eji ha jee ozi, mana ha achọghị ka akwado ha. Ụfọdụ akụkọ ifo ndị a kwesịrị ideda ya ededa. Amaokwu nke mbụ, ọ bịara bụrụ na mgbe ndị mmadụ jidere Jizọs ịnụ ozi ọma nke Chineke, o guzo na mmiri nke Geneseret nke nọ na Galili. Ya hụ ụgbọ mmiri abụọ nke mmiri ibu, ma ndị ọka azụ nọ n'ime ya esila n'ime ya rituo na-asachasị ihe ha ji kụọ azụ. Ya rigoro n'otu n'ime ụgbọ mmiri ndị ahụ, nke bụ nke Simon Peter.
ya sị ya dọrọ ụgbọ mmiri a dọketatụ n'ọnụ mmiri, ya nọrọ nga ahụ na-akụziri ndị mmadụ ihe site n'ụgbọ mmiri ahụ. Mgbe ọ kwụsịrị ikwu okwu, ya sị Simon Peter, tinye ihe ịkụ azụ gị n'ime ime mmiri. Ihe dị omimi bụ azụ ihe na-adịghị omimi. Echere m na ana m ekwu nke ahụ. Tụba ihe gị n'ime ime mmiri, weba ihe iji akụ azụ n'ime ime maka ihe ukwu. Ugbu a, ihe ukwu, gịnị bụ ihe ukwu? Nke a dị ka iguchi azụ trọk, mee ya ka o bu ibu, ma tinye ya n'ụzọ m si anya ihe ala. Obi ga-adị m mma ịbụ ihe ukwu ahụ. Ọ dị mma ịma mgbe Chineke chọrọ imeso gị banyere ofu ihe, ị gaghị achọ oke nkọwa. Ya bụ icheta na Chineke agwala m na adịghị m ebi ndụ dị omimi, ma anọ m na-achọ ihe masịrị m, ma o nweghị nke n'ime ha na-eme. Ma n'ime enwere m ọtụtụ ihe, mana obi adịghị tụkwa m mma. Ma Chineke gwara m na adịghị m ebi ndụ dị omimi, ma ana m agụ akwụkwọ a ka m wee bie ndụ dị omimi, ma jikere ibute ihe ukwu ahụ. Ma Simon Peter zara, ugbu a ị ga-aghọta amaokwu nke ọzọ a, ma ọ bụ na ị gaghị aghọta isiokwu ya. Simon Peter wee zaa ya sị, onye ozizi, anyị agbalịala abalị niile, ike agwụla anyị, onweghị ihe anyị kụtara. Ngwa ugbu a kwụsị ebe ahụ agụghị ole. Ị kwesịrị ịghọta nke a. Ma Jizọs gosiri n'ebe a na ndị a na-akụ azụ abalị niile. Enweghịkwa ihe ndị eji ama ọkụ eletrik dị ka anyị nwere. Mgbe ha kụrụ azụ, ha rụrụ ọrụ. O nweghị ihe ọ bụla ha gidere ma otu. Onye ma mmadụ ole na-ege m ntị ugbu a ị na-eche na ị kụọla azụ abalị niile, o nweghị ihe ị nwetara. O nwere onye ma ihe m na-ekwu maka ya? Chineke, ma ana m eme ihe ọbụla nke m chere isi m mee, ma o nweghị ihe ọbụla nke na-arụpụtara m ọrụ. Chineke, olee ihe ị chọrọ ka m mee? Ee, ama m na ekwesịrị m ịchụpụkwu ekwensu, ekwesịrị m ikpekwa ekpere. Ike gwụrụ ha. Ha adọbatala ụgbọ mmiri ha n'ime mmiri, ha adọbatakwala ihe ha ji akụ azụ n'ime ụgbọ. Ha chịpụ ihe niile n'egbugbere mmiri, na-ehichachi ihe ejikọ azụ, n'ihi na ha ma na ha kwesịrị ihirịta ụra ma laghachi ọzọ. Echere m na ha lere anya na mgbe ha ga-agaghachi ọzọ, na ha ga-eji ihe oriri ha ga-eri na ihe ha ga-aṅụ. Eziokwu. Ma ha laruo, ha makụọ nwunye ha, kelee ụmụ ha, rịba na ihe ha ji ehi ụra. Ama m n'abalị ahụ ha ehiri n'elu okwute ma ọ bụ n'elu ajịrịja. Ama m na ha nọ na-achọ ịla n'ihi na ike agwụla ha, nwee ike agụrụ abịala ha. Ma Jizọs asị, laghachikwa n'ebe ahụ. Ị na-anụ ihe m na-ekwu? Ọ bụrụ gị ị ga-eme nke a, laghachi n'ebe ahụ. Ọ bụ naanị ịgbago gaa, baa n'ime ime, tiba ihe unu ji akụ azụ n'ime ime, unu ga-akụta azụ buru ibu, unu agaghị ama ihe unu ji eme. Pita sị, onye nwe anyị, ike agwụla anyị. Nke mbụ, anyị achọghị ịga. Ị na-anụ? O nweghị ihe anyị kụtara. Ịgaghachi ebe ahụ ọzọ agaghị enwe isi. Ike agwụla anyị. Nke a ga-enwe isi. Ike agwụla anyị. Ihe ha na-ekwu pụtara na ha achọghị, anyị echeghị maka ya, ma anyị echeghịkwe na ọ ga-enwe isi. Ugbu a ka anyị welite ihekwa akụkụ akwụkwọ nsọ ahụ. Ma n'ala okwu gị, aga m ekele dịrị Chineke maka ike nke aga m, maka ike nke aga m nke mmụọ nsọ. Anyị ekwesịghị iche dịka ya, anyị ekwesịghị ịchọ dịka ya, anyị ekwesịghị iche na ọ bụ echiche dị mma. Ọ bụrụ na Chineke si mee ya, anyị eme ya. Anyị kwenyere na mgbe anyị mere ihe Chineke si anyị mee, mgbe ahụ anyị enweta ihe anyị chere na Chineke chọrọ ka anyị nweta. Ugbu a ka m gwa gị otu ihe. Chineke bụ onye obi ebere. Ọtụtụ mgbe ka ọ na-emere anyị ihe ndị anyị na-ekwesịghị inweta. Mana lee m anya ka m gwa gị otu ihe. Onye ọbụla nke chere na ha ga-enweta ngọzi nke Chineke zuru oke ma na-ebi ndụ na nnupụ isi, ọ bụ ime onwe gị onye iberibe. Ọ bụ dịka achọghị m ịma ihe nkụzi nke oloro ọhụrụ na-ekwu. Akwụkwọ nsọ bụ akwụkwọ nsọ, amen, ma okwu ya bụ okwu ya.
mana ekwenye m na Chineke kacha anyị niile na ihe oloro ọhụrụ. Ekwuwe ọ bụ ya nyere anyị teknọlọji oloro ọhụrụ nke anyị ji eme ihe ugbu a, ma ihe ndị ahụ nke anyị na-eche na ewezụga ha ya agaghị adị ndụ ugbu a. Ya mere o nwere ihe m chọpụtara n'izuụka gara aga nke m ka na-eche ihe ọ bụ, ma ugbu a anaghị m ebicha ndụ m na ihe oloro ọhụrụ. Anọ m mụ na ụfọdụ mmadụ nọ, ha karịrị na ndị ntorobịa, ha na-akọwara m ihe a na-eme ugbu a nke ndị oyibo na-akpọ selfies. Onye ozizi ma ihe nke a pụtara, ịma nke a mụ ha makwa ihe ọ bụ. Mụ onwe m echere m, gịnị bụ selfie? Ana m ahụ ndị ọzọ ha na-eme n'agbanyeghị na ha nwekwala isi awọ dịka m onwe m nwere, ọwụ na m etinyeghị dai. Mụ onwe m chere na ihe a bụ ndị ọgbọ m. M na-aga na-asị, gịnị bụ selfie? Ha sị na ndị mmadụ na-ese onwe ha foto dịka ma mgbe ụfọdụ dịka ụbọchị agwụ, dịka ma mgbe ha na-eri nri, na-eme n'ụmụ ihe dị iche iche, mana ha etinye ha n'ihu akwụkwọ nke ịntanetị. A na-eziga selfies a nde 450 kwa ụbọchị. Asị m, eweela m 38 ịnwụ n'ebe onwe dị. O nwere ihe na-efula ha m ebe a ugbu a. Biko ana m agwakwa ndị na-eme ihe a kwa ụbọchị, biko unu ewekwala m iwe. Ama m na ọ bụ ihe oloro ọhụrụ, unu na-enwere onwe unu n'ime ya, mana biko edekwala m akwụkwọ gwa m otu m si esori m na ihe a na-eme ugbu a. Mana o nwere ihe m na-achọ iwepụta ebe ahụ. Ịma ihe dị ka nde 450 ndị mmadụ iso onwe ha foto ogologo ụbọchị niile, na-etinye ha na ihe ịntanetị. Adị ama ma o nwere ihe ndị ọzọ, mana achọrọ m ịgwa gị, gị chọgodo ime ya, gị ime otu ugboro n'otu ụbọchị. Ịghọtara? Ọ kacha mma ọwụdụ mgbe niile lee m anya, ana m eri nri soro m. N'eziokwu ewekwarala m iwe dịka m kwuru, agaghị m ekwu na nke a bụ n'ihi na akaala m nka. Ọ naanị na ọ naghị amasị m. Achọpụtara m na oloro ọhụrụ ndị na-eme ugbu a amaghị m ahụ, mana echere m, ịma dịka ọ dị mma, Chineke na-emekwa ihe oloro ọhụrụ dịka ndị ọzọ. Mana akwụkwọ nsọ ka kwukwere sị anyị ebile ndụ site na ihe anyị na-achọ maọbụ ihe anyị chere maọbụ otu o si emetụta anyị. Mụta ime ihe m gwara gị mee, na-ebi ndụ dị omimi, ebile ndụ na-adịghị omimi. Mgbe ahụ ị gaghị na-achụ ngọzi, ọ bụ ngọzi ga na-achụ gị. Amen. Hallelujah. Unu emeela. Onye ozizi ka ebulie anyị, ike agwụla anyị. Oge gara aga m chọrọ ikpe ekpere, mgbe ahụ ike gwụrụ m, so m sị masị Chineke ka ebulie gị elu, mụnwa ike agwụla m. M sị Chineke ike agwụla gị, a na-ebuli m elu. O nwanne m, ya mere na ala okwu gị ka anyị ga-etinyekwa ihe anyị ji akụ azụ ọzọ. Amaokwu nke 6, ma mgbe ha mere nke a, unu ọ dị na njikere? Ma mgbe ha mere nke a, ma mgbe ha mere ihe Chineke si ha mee, ma mgbe ha mere ihe Chineke gwara ha ka ha mee, n'agbanyeghị na ha achọghị o metụta ihe ime ya, ha echeghị na ọ ga-enwe isi. Mgbe ha mere ihe Chineke gwara ha ka ha mee, ha gidekwara ọtụtụ azụ karịa. O juru ihe ha ji akụ azụ ruo na ihe ha ji akụ azụ chọrọ ịgbabi. Ha wee kpọọ ndị otu ha ndị nọ n'ụgbọ ọka ọzọ sị ha bịa nyere ha aka buo ya. Ha wee bịa jupụta n'ime ụgbọ karịa ruo na ha malitere imi na mmiri. Ịma mgbe ọbụla anyị na-achụsi ọdịnamma anyị na Jizọs Kraịst ike, anyị kwesịrị ikwere na ihe bụ na Chineke ga-enye anyị ihe dị mma n'oge ya n'ime ndụ anyị. Buru ụzọ mee ihe Jizọs na-achọ, ma a ga-atụkwasịrị gị ihe ndị ọzọ.
kwụrụ ụgwọ ihe ndị a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries.